Yeah, viewers all over the world. For some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi Chubenorife, maọbụ ịkpọ m aka Igbo, abụ m onye isi nchụaja na Ugochi Chube ọdịnala temple. Anyị na-agba afa miri emi rụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala na Restoration Evangelical Mission, bụrụ onye mgbasa ozi ọdịnala Igbo. So you can call me a priest or an evangelist, I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu, isiokwu anyị ji wee bịa bụ my advice to called ones. My advice to called ones. Before we dive into today's lecture, important announcement. We are still in the month of September. Our monthly ritual for the month is still ongoing. Yes, you can join us anywhere you are all over the world because distance is never a barrier in all our work in the temple. Yes, let's go to the temple, pray, charge, and call for the teacher. Now it's in the presence of the temple, children of the temple, members of the Restoration Evangelical Mission and consecrated group. I see me, I see a military on one. The last day of the month, I get a military by Romana Hamadudi. Then a temple, charge to introduce some boss, then eventually a boy with Saraka. Yes. Here there, I name it. I want to show you a line. 4 days after prayer request, I get them out and out and I go for you, see, you know, one. Yes. God is able to open impact. I want to tell of the temple, except for the night on the month of September. The month I gave our annual ritual. August September 16, after I know you have a child of the temple all over the world. That contribute towards making this year annual festival a success. Echefuna, that this year annual festival was special festival. Makana, none this year since 50 time of foundation laying of the place of worship of the community. So after I can contribute to whatever you can. Now let's dive into Oyendo impact. WhatsApp number is 0805 783 7672. 0813-8243-871. Now let's proceed. Kere ka anyị ji maka ebe isiokwu anyị bụ advice to called ones. Mgbe na-ekwu ọ bụrụ iwe called one, ihe na-agaghị ime and enwe site eji ama called ones. Onye bụ called one. A called one bụ onye a kpọrọ ọrụ n'ụdị pụrụ iche, the best among equal. Mma amara na ihe ga-eji wee bụ onye a kpọrọ ọrụ. Onye a bụ onye aka mmụọ dị n'ụzọ pụrụ iche na-arụ ya. Onye nwere ike isi na onye tere mmanụ. Onye mere anoint for special purpose, either for his people, his family, or maka obodo ya ma ọ bụ agbụrụ ya. Ka mmalụ ga-atụ, ije na Bible, ị ga-akụ ebe a kọrọ akụkọ gbasara ezinụlọ Jesse. And a prophet Samuel was chosen to visit the household of Jesse and anoint the called one there. And that called one happens to be David, the last born. Yes. And when he visited the land of Jesse, family of Jesse, he asked Jesse to bring out all his children, which Jesse did. After seeing all the children from the first son to the almost to the last one, he couldn't see that anointed one. He now asked Jesse, is that all your children? Is there anyone remaining? And now Jesse said, there is this small one that went out to take care of their sheep. He now asked them to go and call him. Behold, when the little David came, he the chosen one. Every family has chosen one. Yes. So, everyone choosing one. Pay attention today. Believe in me, you will learn something that will change your life for good. A called one, abụrụ onye chọọ. Ọ bụ ihe na-esi na mmụọ abịa. N'anya na akwụkwọ ndị ụka ọ bụ ihe afọ ebe ọ gwara Jeremiah, sị Jeremiah na before ị nọ n'afọ nne gị na ya mara gị. Every Messiah is not what will happen by sudden. It means that you have been chosen even before you were born. All this is what we look into today's lecture. Pay attention. Onye ọbụla ịmagbu onye akpọrọ ọrụ, share this link, tag him or her so that honor from the horse's mouth. So nke a bụ ihe kwesịrị ịma. Now, ihe na-achọ ịkọwalụ gị bụ n'ọnya bụ isiokwu anyị. Now, ka anyị gwazie n'isiokwu anyị a ji wee bịa in details. Isiokwu anyị na-achọ ịkọwalụ gị bụ ozi a na-adalụ for only called ones. Ọ bụrụ na enwe called one, ozi a na-ada maka ya.
called ones bụ ndị ahụ akpọrọ ọrụ n'ụdị dị iche. O nwere ihe dị iche ha nwere. E nwere ozi pụrụ iche. Ha bụ selected among equals. Ndị akwụkwọ gị na called one dị level by level. O nwere ndị akpọrọ ọrụ ka ha bụrụ Messiah, ka ha bụrụ the aka ji ọfọ, ka ha bụrụ the priest n'ezinụlọ. Echefukwara na ezinụlọ ọbụla enwere aka ji ọfọ, enwere aka ji akụ, maka na aka ji akụ ga na-eweta ihe eji echukwa mmụọ ọkwa unu ma. Etu a ka ọ dịkwa n'obodo dị iche iche na mba dị iche iche. Yes. So mana taa achọrọ m adreesị ndị bụ aka ji ọfọ, ndị ahụ ndị akpọrọ ọrụ the priest. Enwere ike onye ahụ eji physical ọfọ mana o ji spiritual ọfọ. Enwere staff enyere ya. Enwere the thing that made the person anointed. Enwere ihe eji wee anoint that person. Ndị etere ude pụrụ iche nye the special gift for his or her people. So ọ bụrụ na iwe onye akpọrọ ọrụ, enwere so many things ị ga-eme ị ga-eji ma na-akpọrọ gị ọrụ. Ị nwere ike ọ bụrụ na-ezigo gị ya n'ozi weda ma ọ bụ n'ụka ka eziri ya ma ọ bụ n'omenala na-akpọkwanụ gị ọrụ. Pay attention. Ma ọ gwara na mmụọ bịakwutere gị na nlọ ma ọ bụ n'ife gwa gị na-akpọrọ gị ọrụ. N'ụdị ma ụdị ọbụla esigo pass that message to you. Mgbe na-akpọrọ ọrụ for a purpose. Enwere ndị a chọrọ ka ị bụrụ their Messiah. Enwere ndị a chọrọ ka ọ bụrụ na gị ga-eribrate ha. And I can tell you that you want a choice. Is either you liberate them, do what you are called to do, or you pay the price with your life. Enwere ọtụtụ ndị mmadụ luzugoro ndụ ha maka ihe na ha chefuru ijere ihu ọrụ ha. Ndị ekwana m amara ha. You know that the story of Samson. Samson was a called man. He's a called one. A Messiah to his people, the Israelites, the Kemite people. The people of Upper Kemite. Ndị ọbịa nke ọzọ pụta n'aka ndị ha na ndị ya na ha bụ ha na ha. Echefuna na nne Samson na-achọ nwa, wee dezie ya ozi na ọ ga-adị ime, na ọ ga-amụta nwa nwoke, na nwa a ga-abụ great personality, na ọ ga-abụ onye a ga-esi n'aka ya wee zụọ ndị ya ndị nke ya. A gwakwa anya bụ nwaanyị ihe ọ ga na-asọ, na ọ ga-asọ alcohol, na ọ ga-asọ so many things ka o wee ghara edify that particular child. Gwakwazie na ọ bụrụ na amụọ nwa agụba agakwana n'isi ji akpụ n'isi. Edebechara ihe ndị a mgbe a mụsị anya m nwatakịrị anwa. Mana mgbe e mesịara ndị Samson na onwe na-etolite na-azụ ya n'ụkwụ etu o kwesịrị, mana o mesịara mee mistake wee nụọ nwaanyị ebe a gwara ya nụ na nwaanyị. O mesịara mee mistake. And to cut the whole story short, Samson mesịalụ failure if fulfill the plan for him to be a Messiah to his people, and he paid the ultimate price. Ọnwụọ maka na o nupụrụ isi. Amara m ihe ị na-aga bi, but I can tell you na ọ bụrụ na ị were called one, adịghị agbatapụ ya n'ọsọ. N'ime onye na-agba ọsọ na ịma azụ okpu okwu gị, n'ime a na-emebiri gị ihe. Ikwena ka o ruo the point na a ga-atụ gị ọya, ma ọ bụ na a ga-eme gị nke a ma ọ bụ mee gị nke ọzọ, ma ọ bụ napụ gị ihe ijide ebube before iwu ike jee n'ihu ọrụ gị, maka na a ga-erikwa ọna mana ọ ga-adị ka esiri n'ọkụ. Mgbe ahụ eji napụ ihe ijide ebube ma ọ na-atụrụ gị ọya, ọ ga-agwụkwọ gị ọrịa mana ị ga-ata ịyafụ nke tọrọ fada. So I will advise you now to answer your call kịta, maka na ebe gị force ị ga-ebukwa injury. Ikwena ka ụmụ mmụọ mee gị force. You can never win war with ụmụ mmụọ, I can tell you. Ka mmalụ ga ịlụtara onye a na-akpọ Jona, akpọrọ ya ka onye lụọ ọrụ ya dịka onye mgbasa ozi ọjụ. Ọ fọrọ nwata nwajai aka na ndị niile nọ n'ime ụgbọala iyi because of the sin of Joshua, onye a na-ekwu maka ya, Jona. Amụrụ m onye wu Messiah na family be nna gị. Onye ahụ akpọrọ oku ka ije tọọ ezinụlọ gị na-agbụ ma ọ tọọ obodo gị na-agbụ, iwe jụrụ ihe eje. Enwere ike iji maka gị na-atụ ndị mmadụ n'iyi na be nna gị. Yes. Ihe nna-achị kọọ na mgbe Jona jụrụ na ọ ya emie, ọ fọ nwa nte ya aka na ndị ọzọ n'iyi, mana mgbe e mesịrị ruo obodo niile, Jona jụrụ na ọ ma eje ka na-agba isi akwara wee jee n'okpuru osisi jee gụọ na Baịbụl. Osisi a wee na-enye Jona shelter
you na feel comfortable wee sị na-emere ka ya bụ osisi kpọnwụọ ka e wee weziga ihe ọbụla ga-enye shelter, ihe ọbụla ga-enye comfort, ihe ọbụla ga-eme ka Jona feel comfortable ghara ije ya bụ osisi. Amara m ihe a na-enye gị shelter. It could be your husband, it could be your wife, it could be material things, it could be your business, it could be your work. I can tell you that those things that na-enye gị happiness mere iji wee jụ na ime eje n'ihu ọrụ gị. Ọ nwere ike ịnwe ọmarịcha nwaanyị nụtara, a nwere ike ịnapụ ya. Ọtụtụ ndị mmadụ eruzuola their marriages because if their marriage they feel comfortable, they will not get ha ma eje n'ihu ọrụ. E nwere ike ịnapụ ya. Amara m ihe a na-enye gị cheta, o nwere ike ịwere ịkpatara ego na ị na-atụ achị, mana e nwere ike ime ka ego ga to zero ka i wee jee n'ihu ọrụ gị. Ikwena ka o ruo mgbe a ga-afọsụ ga-afọsụ, maka na o ruo mgbe a ga-anapụ gị ijide ebube, by then ọ bụrụgo by force. Mana ọ bụrụ na ikweta kịsa na ị ga-aza ya wepụ, ọ ya adịrị gị mma. Amara m ezinụlọ gị nwe ezinụlọ bụ onye isi ezinụlọ, ịma na nwanne gị nwoke ma nwanne gị nwaanyị nwere kọl, ị na-ablọk ya, ị ga-emekwa anya m anya m. Nke bụ eziokwu na adịghị agbata ya n'ọsọ. Ọ bụrụ na a kpọrọ gị oku ịjụ na ịma aza kọlụ gị, whoever that is stumbling block, a ga-anapụ ya. O nwere ike ọ bụrụ dat brọda ụda anwa nwere ego sịrị gịnị na ya eme dibịa na famili a na ama eji ozi na famili a. O nwere ike ọ nọrọ obodo oyibo, nwere ike o nwee showdown because ọ bụrụ agada gbachi ụzọ na ama aza ya bụkọ na enwere ike iwepụ ndị ya. Ị nwere idea? Yes. Akpọọ gị oku na ngwuru ịjụ na ịmaazị ya maka ihi na nke a ma ọ bụ nke ọzọ, enwere ike ịnapụ wepụ n'ụzọ. It can never be a hindrance to ọrụ Chukwu ịga n'iru. You know why? Maka na onye agha kpọrọ ọrụ obodo ndị ọ bụ na ọnya ga-ekwubi okwu n'isi ha etu obi wee udo obi gị. Mana mgbe ọbụla onye kwesịrị ikwubi okwu n'isi ndị a anọrọ n'ihu ọrụ ya, ndị a ga na-ebe akwa na-asị Chukwu okike na otutu ome, ha na-ata ahụhụ na-akụ ọta. Enwere ike chi because of na ha na-ata ahụhụ na-akụ ọta wee jee na-emebiri gị nwa na onwe gị anọrọ n'ihu ọrụ gị ihe ka i wee jee n'ihu ọrụ gị ka i wee nwee ike zute onye na-etu a na mgbe mkpa. Ka ịghọta ka dịta isi eme, maka na ọ nwere ike ndị anyị ga-ekwubiri okwu nọ na-ebe akwa na-asịcha okwu edozikwa omee. Akwa crying for help ga-eme abịa pịawa gị azụ ka ijee n'ihu ọrụ gị, maka na o nwere ndị ọ bụ sọ oge ezute. Kwachukwu o nwere ndị ọ bụ nọọsụ oge ezute, o nwere ndị ọ bụ nọọsụ oge atọ a na-agbụ. Ịmụrụ na o nwere mmadụ na-abụ nwere ike inwe some problem jee na be onye a gbara ọrụ, okwubi okwu isi mmadụ na-abụ a nke ofu onye adị mma nke onye nke ọzọ ama adị mma, ọ pụtara na ike ya gwụna. Kama na ọ bụrụ onye ga-ekwubiri onye nke ịbụọ okwu onye azabere ekpere. Ịghọtara ya? Have you asked yourself why is it that you have the same problem, you visited a spiritualist, you solved this person's problem, you couldn't solve your own? Have you asked yourself? Yes, because na ọ bụrụ onye ga-ekwubi okwu. Therefore, onye akpatara na akpọ mmadụ ka ọ ga-ejeriri n'ihu ọrụ ya ifu na ọ ga-agbanyere fim and ispochiri n'ime eji a ga-eweziga gị n'akụkụ kpọlitekwa onye ọzọ. Amụọ m ihe na pas tụrụ gị nwa m onye nna maọbụ onye nne jụ na ime eje ozi a ga-agba gị ụtụ, a ga-emegide gị ihe ịjụ na ịma aza ya m oku. Aka nte yu na ọ bụgo na eze ọnya m oku, a ga-emegide gị ihe n'amachukwu, a ga-esikwa na ezinụlọ kpọlitekwa onye ọzọ. Ntị ọ dị. O nwere ezinụlọ ụfọdụ ndị nne na nna sị na ha bụ over their dead body na ha ma anụ ya nwa ha aza kọl. Today ha anabago Chukwu, today nwa ha ebidogo dị ọfọ. Ntị ọ dị. Isi na onye emere ihu omee n'azụ gị, o nwere onye ọbụla mara mmụọ aka ga-emeri gị ka wee. So ọ bụrụ na akpọrọ gị ọkụ pụta na ị ga-eje n'ihu ọrụ gị. Ọ bụrụ sincerely na ị chọrọ ịza ya bụ kọl, mana ihe ịlakịrị ume ntọchi, ị chọrọ onye ga-ebe ntọ gị, onye ga-enyere gị aka isi na point A pụkwa na point B, contact me, I will help you. If you are sincere, and if you are sincere, I want to answer your call. Iche ihe mmadụ ga-ekwu, everybody will not like you. Maka na even na akụkọ akọrọ gbasara Jesus the Bible, not everybody that welcomed him. But I can tell you, when you begin to receive better result, ọnụ kwuru njọ ga-ekwu mma. Amụrụ m ihe na past you. Mana that calling I well, don't see it as if is your personal property. No. And ikwe na ka o ruo na stage a ga-etiri gị ọya n'ahụ. Maka a ga-erikwa ọna, maka ọ ya dị ka esi n'ọkụ. Mana ọ bụrụ na ese kịta, ọ ya akara gị mma.
akwụsị ebe a. Inwe ajụjụ na nkụzi a maọbụ na ịchọ ka agbara gị afa miri emi, chat me on WhatsApp 08057837672 or 08138243871. Na ya na screen ị ga-apụ these numbers for ekpere. Ekwere m na Chineke, ekwere m na ọ dịghị ihe siri m ike nke Chineke na-apụghị ezi m ụzọ m ga-esi lụgbuo ya, n'ihi na ọ mazuru ihe niile. Obi m siri ike ka Chineke emeworo m ya. Ya gazie. May the blessing of Chukwu nke pụrụ ime ihe niile be with you all. May you be protected, may you be favored now and forevermore. Ya gazie. Udo dịrị onye ọbụla.